Efifio masa. Everyone walagoji ni kenga. Walagoji mboso nkomboso kemboso mboso afela ni na walagoji. Ise biki we ki ko wala I fa fage o keda fage. Afa wo UDENNAKA OBIMMA. ISIEDO NNEWI ala aga nyeluche. Aga nyeluche. Na biko ki fa na eme batata. Enyi nwoke zere m nsị m bịa na-eme mmemme olili ya ka m ji wee bịa sị Nnewi Idemiri na-eri ori n'ụbọchị nke taa ya mere m ji wee sị Nnewi wee bịa wee rapụ ife niile m na-abụ ọzọ ka m bịa nọnyere ya n'ezigbo enyi nwoke ka ihe izizi na-abịa ebe a dị ya izizi na-abịa ebe a dị ya. Yes, that is my first time in Abiaba. My first time in Abiaba. I've never been Abiaba before. Can you be sweating in Eba? Every new work in on the man at Nanya, Macoman and I call name, on Abanye. I attack a man. Mbosumu, the quiet job, one Bosum Mediji. Obia digiton in Eba. Open Macano Mananji, and I wonder how I can go where Biaba. Operan where Biaba. Ndo mon so where Biaba. Okay, thank you very, very much. We're so happy to have you guys here. God bless you. Thank you. Ezenwanyi Igbo people. Yes. Eze-Nnobi. As a Canadian working. ADINDU efuga wuna no. I be that and opposite the that and them in the moon. Don't know why number one in about on Nukuneko, on Nazwala. We are not behind Idemiri on a body and back. I got you when I know what to do that. I will never come the mayor or Idemiri. One day never ever happened to do it, and I be happy. When I'm more hard than the other, who do it. The priest got their religion worldwide. The priest got their religion worldwide. National secretary got their religion. I can again. Yes. Oh God. And then Koyedi. I can say Bike Naya, can you make one song? Oh, God. I think I can live by him, not to Ojukon. Hey, your mama. We could get out again. The line, ma. All move Ezenwanyi, Ojenammiri, Sewaent from OLULU IDEMILI. We can go out the life in a me batata. I got in a make who safe. No, when I know free menu. If I name once a year and don't name a way water. So if I'm not going to Tatabo, no more. I know, no more, no bosseta. I can't win in a ditch. No, without. Money in a ditch. Na bia na eba tata. Onya ka ino na. Obia dugi to ni na eba tata. Ha, ina ajukwa aju na godu manya no.
efu na nzuru ka eme awụ m Ezenwanyi Ojenammiri inegodi m anya ma na m zuru ka eme na obi tọrọ m ụtọ o wee bụrụ na m nọ ebe a na-eme ife dị etu a n'ụbọchị taa n'olulu nnobi If we don't be tempted, I'm not here. Thank you. Yes. Onocha, I can again. I couldn't do what the Yes.